There is something so ga-abụ ị na-afụ na Nigeria, ị na-aghọta na mụ na gị na-abụ bụ ndị ojii nwee problem. Ịghọtago? This issue na-abata na chọọchị bukọ mmadụ 177 buru ha wee pụọ. Polisi pụta gbuo n'idi na such na-emerọ before fa wee mechaa wee publish ya na something like that mee. Sometime ị na-wonder ebe ndị ojii si wee bịa ụwa wee nọrọ in existence of this planet Earth. Do you understand me? Abata na steeti enwere governor, chief executive officer of that state. Now for the affairs of the everything that is happening in that state. An intruder wee bata. Wee park ya citizen ọ na-elekọta anya. Wee kpokọrọ fa. Ịma ife bụ mmadụ 177. Ịma ife bụ mmadụ 177. Wee line ha up wee buru ha wee pụọ. Up to today, governor ha resign. A declare state of emergency. So sometime onwe ife ọ ga-abụ nna afọ na buy like this. Na-asị anyị nwa bụ ndị ojii nwere problem. Maka chika nna agwa gị. We have problem. A lot of us, especially our politicians, self-centered and selfish people and greedy people. A government that cannot protect life and property. Kedu ife government a ga-enye muziki? Kedu ife that government? Ịma ife na-apụta park ya mmadụ dị ka 177, nearly 200 people walk on a line. Ịma how many buses supposed to bụ ha wee pụ? Ụzọ ịmakwa ebe fa ya aga na ọfịa niile afọ ya awaliko. Up till now, as I'm talking to you, nothing has been done. Ndị a na-apụrụ ụmụnne fa ma nwa fa ma nwunye fa ma di fa ma relative fa nọrọ n'akwa. And somebody apụta na social media na-ekwu that na sabotage our government. Na-edi market in Nigeria. If citizens complain, we should stop the market in Nigeria. We stop sabotaging Nigeria. But what are the government doing to solve the problem? I na complain makia. And they put na black people enwere issue. Mentally,